No. I feel what you say. But you know, in this our land of Amako, nothing goes for nothing. Is you? You have something for me. I want to surprise you. Okolo. Okolo. See, the thing goes well. I will talk to it. Oh, yeah, I keep the one you. Hello. Uma. Hi, good afternoon. Good afternoon. You are welcome. Okay. Sit down. You sent for me. Yes, I sent for you. Woman, are you not aware of the tradition? In this land of Amako, such is not done. Come to us so that she will be aware. Since your husband is late, your brother-in-law will take in charge of the whole properties, Hello, including you. Hello. Tom. The only piece of land. Including The only you, piece of land woman. that is left for me by my Listen to me. As the owner of this kingdom, Hello. your brother-in-law is in charge, Hello, including hello, you. don't do that. It's he. Hello, there is God. Hello. Take this woman Hello, out of there this is God. place. Hello. Take her away. Don't touch me. I'm the owner of this kingdom. Yes. Okolo, I know what you will do. You are the rich son of the soil. Wabala bagara asi na eluigwe adịghị ife ọma dị mma ọ bụgodu na eluigwe adịkwa ife ọma ka mma n'ụwa zelu njọ wabala bagara zekwalu njọ wabala bagara asi na eluigwe adịghị ife ọma dị mma ọ bụgodu na eluigwe adịkwa ife ọma ka mma n'ụwa alabagara ịma na o nweghị iji ala ife ọma dị mma elu ụwa bụkwa kọleji ka onye ọbụla mụta ihe imebi ihe mee na nso maka na echi dị ime n'obi se I dey talk ọlụ niile nwere ụgwọ n'ụwa egbukwala akụkọ ọgwụ na-agwa na Chukwu na-asọ ya nsọ emegbukwala onye ka mma maka ihe dị njọ anya n'isi ajọ omume ogburu nwanne ya abụghị odogwu mmebi ihe dị mma ezi omume dị mma ife ọma dị mma ezi omume na ụgwọ dị mma onye jilu ube m ọnụ maka onweghị onye mechi ochuko mmiri nyụọ nsị n'ụzọ ọlawa ozute ijiji mpakara mara ọzọ nkịta salusa wee jewe maka ụkpara ọgbakọ gburu n'ụwa ntị chiri ya echi agbata obi onye bụ nwanne ya ma ya bụ n'ọnya mozu nwanne ozu na wozu arụ mana ọ bụghị ọnatarachi abụkwala mere mere n'iru gwa mpịtị n'azụ oyime onye iro m ọkwa gwa mpịtị n'azụ ọtọ m egwu m ya bụ gwa mpịtị n'azụ ọchị n'ezi iwe dị n'obi ọgwa gwa mpịtị n'azụ
ga-ebukwu nkụ adọnke dị n'ụwa bụkwa na onye o mebeghị mbụọ ụmụ ụwa ka m jụọ anụ ọ bụ onye ka mma na-azụ nwoke mmadụ na-azụ njọ na-egbu egbu eziokwu mere na ụgbọ dị mma omemma na-emere onwe ya ndị dum tupu dum chọọ mkpa kpara n'ọkọchị ya ka na ya n'udu mmiri o ji nkata eji ụgwọ mmiri chekwa n'echiche ọfụma o ji onye n'ala jikwa n'onwe ya maka mmiri ịdọ na-ejuo ọ dọrọ nwa nkịta mana onye gbakute ya ọ larụ n'ala nkịtị nwanne m ebulu ụwa n'isi